like I said, I'm with two special ladies. And we're two special ladies, our wives, my birthday this month. Also, dear Soruchuku Ndibe. So. Na Dr. Chika Okafo. For my birthday today. So I did very proper. Everybody celebrate our wives. That everyone need to stand up. God one for happy birthday. Okay. Happy birthday to you. Happy birthday to you. Cha-cha. Happy birthday, dear Soso. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. This is for my wife. Yes. Happy birthday, Shika. Happy birthday to you. What a celebration! Hooray! Many more years. Very more years. Yes. All right. How old are you? How old are you? I will take up. No, see what time come. Yes. Bless us for your future. Amen. The Lord bless you and keep you. Amen. May the Lord continue Hold to on, show tell His face them, towards tell you. them. On the Tell same them, take it. generation. Yeah, can I say Ozigbo, man? I am a good. Okay, so yeah. On the same token, ndị dị gị si ka enye gị nke a. Daalụ no. Enyere nwunye Chika nke afọ. Time for my wife, yes. Then Okay. Okay. All right. Cheers. Cheers. Long life. Cheers. Gracious to you. May the Lord continue to Yes. peace and perfect Yes. Boom. Cheers. happy birthday, Chika. Yes. Cheers. Everybody's initials on the bag. All right. Thank you. All right. We have Stella. Turn around, let me see. Yes, S for Stella. Njideka. Njide. He has your name on it. Let me see your initial. Yes. Okay. Yes. Well, I am Mefa. Ganunti. Guarantee, ndị Enugwu-Ukwu, your husbands promised now they're making this kind of celebration every quarter. Yes. Apoka each other, and then we'll have a good time. Your bags are coming late. Thank you very much. Okay. Now you can sit down. Oyama I am not this end. The music is on, the cake is here, and let's have fun. But say was your cake? I will cake already. Chanu can gala set to go this morning. Ngala need this set. No. La pass executive order on him now. Ngala.
Ngala snogging. Gwa ipe anyị ihe na-ese mụ I na. will pass executive Gwa ha order. mgbe ịbata esi na m na ga-adọrọ na mma gwa ihe na-ese Once mụ. I pass executive order now, you know, but Ngala. jiri maka Nne asa bụ gị men. Ọ ndị Enugwu a na-enede ndị nwunye anyị anya wee. Ngala ị ga-asị na ya dị anụta nwaanyị. I'm not trying now at least. Also, Ịma na isi Imo. we are serve today. This is extraordinarily. Isi. Yes. What you think? You know Enugwu-Ukwu they do well. I know. I'm not trying because Of course, thank you. Rolls Royce, asị. Ihe anyị na-ebu ihe a na-anụ n'Enugwu. Yes, Akpata ụmụ. Ifi. Imara minu bere nobody Enugwu-Ukwu bụ ndị mara ya no. Eji myself mara Enugwu-Ukwu bụ ndị ma love Eji myself. Abalu, na ka anyị na-enedu na onwe. Bịa ka njọ gị ka ụmụ a gụsịgodo egwu. Enugwu-Ukwu bụ ndị ma love anyị ji asụ self mara. Bịa onwe ife a na-celebrate tata nothing. No, think about it. Mana akpọta ndị nwunye anyị dobeva na-enyefe ife sị ha na-eri ife. Asị. What a wonderful idea. Yes. Now that's in vacation akpọ gị ọzọ na esi na ya akpọrọ gị. You know? I'm glad na ịbịa n'abalị a. Well, I thank God for this. We are sharing love. We are sharing fellowship. Yes. Yes, it's important. And we praise the organizers, the ideas, you know. And wherever all this come from, we pray that God will replenish your pockets in the name of Jesus. Amen. We also pray for Ganiru. Yes. Jenny na inga na ejega na abija agwele na aha Jesus. Ni raga ahụ anya na ama ahụ ha. Ha nọrọ n'iru anyị na ọ na-azụ, ha nọrọ n'azụ anyị na ọ n'etiti. Yes. Ngala nwanyị. Ebe bere ugo bere nke Si bebene. Nkukwa no. Nku ga-akwali. Nku ga-akwụ ya man. Ọnwa n'Enugwu. A na-agba azụ. Ọ bụ ebe ka ụka nọ. Akụ egbo iri jigon. Ada ọzọ isi na gị mme. Na ị nọrọ na mood. Ikechi ego nke ihe ejina. Hụ n'elu ụgha. Ọ meat pie. Hey. Na nni kali biko. Ebe ka o egbukọ na anyị here. Sọsọ iwo mbụ na mmanya dị ekwezi m ọnwụ m. Ezi egwu si tinye n'egwu. Ebe ka onye nwere egwu. Ifi unu enwere egwu n'ụlọ. Ifi unu enwere egwu n'ụlọ. Iyom. Iyom nọkwa mgbe a nụtaba akwụ mba. Ọnụ anyị ji anụta gị mgbe m na-abụchi ji Greyhound wee jee ha na. Ego adịkwa isi ọnụ bọs ka anyị ji wee bịa. Guys, sit down. N'ebe ka ụka ọ nọ isi ebe m. Ọnụ bọs ka anyị ji wee bịa dụta ifi. Ego adịrọ.
on a show every day. Come on, yeah. Nigerian ambassador to US. Hey. Ambassador. Okay, yeah, I show me what think. Yeah, kwa bi na ejekwa adozo ko na nakwa na akwa. Nke anyị na gị aka nọrọ sense. Ihe anọkwu nke anyị na gị nọkwu osu.